ezi Chineke eluigwe na-agbama onwe m na-asị ịdị mma ezi Chineke eluigwe na-agbama oh ịdị mma ezi Chineke Amakansi bi wale eluigwe na-agbama so na-asị ịdị mma ezi gọzie Jehova mkpụrụ obi m kwee ka ọnụ nkwupụta ịdị mma ya mgbe niile bịaruo nsọ Chineke ife ya ofufe site n'ala obi unu site na nchegharị site n'ezi akparamagwa iji ịhụnanya meso mmadụ ebe unu ụmụ Chineke dị ka anyị na-egbu ikpere n'ala n'iru Chineke ka anyị weta n'obi nchegharị ilele mmadụ ibe anyị anya dịka onwe anyị mana n'ezie na ọ bụ Jizọs onye nwụrụ n'elu obe n'ihi anyị ka anyị bịakwutere so dị onye anụ ọbụla ga-ahụ Chineke na-abụghị site na nchegharị lezie onwe gị anyị chegharịala n'ezie Chineke anyị n'ebe a ọ bụrụ na ichegharịbeghị ha na-edere gị ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị n'ezie ọ bụ n'ezie na ichegharịala nwa Chineke nwụrụ ya n'ihi onye ihe ọma mere ka ị bụ dịka anyị na-eje n'ocheeze amara ya ikwupụta mmehie anyị niile nkwupụta mmehie nke dịrị ọra mmadụ ka anyị niile si kwesịrị ka anyị mee anyị emewe okwenye na-ekwesịghị ka anyị mee ezi ndụ adị n'ime anyị ma gị onye nwe anyị mere anyị ebere anyị ndị ọjọọ ndị dị mere ebere Chineke rapụ ndị kwupụtara ihe ọjọọ ha mere kwụghachi ndị na-echegharị uche ha dịka nkwa gị nke ikwere mmadụ niile n'ime Kraịst Jizọs bụ onye nwe anyị kwee nna nke kasị ebere n'ihi ya ka anyị wee si ugbu a dịba ndụ n'iru Chineke na ndị ezi omume na ndị udo otuto wee bụrụ aha nsọ gị amen. Chineke nna nke pụrụ ime ihe niile gị onye ọ dị n'aka gị na n'uche nsọ gị mere ebere na ịgbaghara mmehie ka anyị na-ebute ụmụ n'iru gị na mgba na-arịọ gị ka ọ tụọ gị n'obi ọma gị dị amara ka ị nụrụ olu arịrịọ amara ha niile sachapụkwa ha site n'ụzọ njọ ha n'ụzọ ochie ha niile nna nke pụrụ ime ihe niile nye ha oge ka ha wee dozie ndụ ha fọdụrụ ka ndụ ha fọdụrụ site ugbu a na-adị ọcha na nsọ n'ikpeazụ ka ị nweta ha n'ọṅụ ebi ebi nke gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ekpere nke onye nwe anyị adịdị nsọ ka alaeze gị bịa ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe ka emekwa ya otu ahụ n'ụwa nye anyị nri taa ka ị ga-ezuru anyị ụbọchị taa gbaghara anyị ọjọọ niile na-adịghị gbaghara ndị mmehie ihe ọjọọ n'ihi na alaeze bụ na ụta anyị na-aka ọjọọ n'ihi na alaeze bụ nke gị dị ike na otuto ugbu a na mgbe niile amen. Onye nwe anyị meghe ememe ọnụ
Chineke zọpụta anyị ọsọsọ. Ọchịchọ dịrị nna n'ọkpara na mmụọ nsọ. Sombe n'onye nwe abọma nke dịrị ofufe nra bụ abọma 67. ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ise nke Moses a na-akpọ Deuteronomy isi nke 28 malite ịgụ na amaokwu nke mbụ. Our first lesson is taken from the book of Deuteronomy chapter 28, reading from verse 1. Ọ ga-erukwa na ọ bụrụ na ị gee ntị nke ọma n'olu nke Jehova bụ Chineke gị, ilezi anya ime ihe niile o nyere gị n'iwu bụ nke mụ onwe gị na-enye gị n'iwu taa, na Jehova bụ Chineke gị ga-eme ka ị kachasịa mba niile nke ụwa elu. Ngọzi ndị a niile ga-ebikwasa gị wee ruo gị arụ mgbe ị ga-ege ntị n'olu Jehova bụ Chineke gị. Onye a gọziri agọzi ka gị onwe gị ga-abụ n'obodo, onye a gọziri agọzi ka gị onwe gị ga-abụ n'ọhịa. Ihe a gọziri agọzi ka ọ ga-abụ bụ mkpụrụ nke afọ gị, na mkpụrụ nke ala ubi gị, na mkpụrụ nke anụ ụlọ gị,
bụ ụmụ ehi gị mụrụ na ụmụ igwe ewu na atụrụ gị. Ihe a gọziri agọzi ka abọ gị ga-abụ, ka abọ gị na ihe niile iji agwa achịcha ga-abụ. Onye a gọziri agọzi ka gị onwe gị ga-abụ na mbata gị. Onye a gọziri agọzi ka gị onwe gị ga-abụ n'ọpụpụ gị. Jehova ga-eme ka etigbuo n'iru gị ndị iro gị na ndị na-ebili megide gị. N'otu ụzọ ka ha ga-abịapụrụ gị, ma ụzọ 7 na ha ga-agbalaga n'iru gị. Jehova ga-enye ngọzi iwu n'ebe ị nọ, n'ọba gị niile na n'ime nseti aka gị niile. Ọ ga-agọzikwa gị n'ala ahụ nke Jehova bụ Chineke gị na-enye gị. Jehova ga-eme ka iguzosi ike ya ịbụ ndị nsọ, dị ka ọ ṅụrụ gị iyi mgbe ị ga-edebe ihe niile Jehova bụ Chineke gị nyere n'iwu, mgbe ị ga-ejekwa ije n'ụzọ ya niile. Ndị niile nke ụwa ga-ahụkwa na ọ bụ aha Jehova ka a na-akpọkwasị gị. Ha ga-atụkwa gị egwu. Jehova ga-emekwa ka ị babiga ụba oke banyere ezi ihe n'ime mkpụrụ nke afọ gị, na n'ime mkpụrụ nke anụ ụlọ gị, na n'ime mkpụrụ nke ala ubi gị, n'elu ala ahụ nke Jehova ṅụrụ nna gị iyi inye gị. Jehova ga-emere gị ezi ụlọ akụ ya bụ eluigwe, inye mmiri ozuzo nke ala gị na mgbe ya, na ịgọzi omume niile nke aka gị. Ị ga-ebinyekwa ọtụtụ mba ihe, ma gị onwe gị agaghị ebinye ihe. Jehova ga-emekwa gị isi, ọ bụghị ọdụdụ. Ọ ga-adị naanị elu, ị gaghị adịkwa n'okpuru. Mgbe ị ga-ege ntị n'ihe Jehova bụ Chineke gị nyere gị n'iwu, ka eme onwe m na gị n'iwu taa, idebe n'ime ha, ma ewezụla onwe gị n'aka nri ma ọ bụ n'aka ekpe okwu niile ọbụla nke mụ onwe m na-enye n'iwu taa, ijesu chi dị iche iche ọzọ, ife ha ofufe. Ka bụ okwu Onyenwe anyị. Tidium Laudamus Part 1.
nọdala for the second reading. Ihe ọgụgụ anyị nke abụọ ga-esite n'akwụkwọ Luk isi nke 10 malite n'ịgụ n'amaokwu nke 38 garuo n'isi nke 11. Our second reading will be taken from Luke chapter 10, reading at verse 38 through chapter 11. Ma mgbe ha na-aga, ha onwe ha batara n'otu obodo nta. Otu nwaanyị aha ya bụ Mata wee kpọbata ya n'ụlọ ya. O nwekwara nwanne nwaanyị a na-akpọ Mary, onye na-anọdụkwa ala n'ụkwụ ala Onyenwe anyị, wee nụ okwu ya. Ma uche Mata na-agbasasị n'ije ozi nke ukwuu. O wee bịakwute ya ọsọ ọsọ sị, Onyenwe anyị, o metụrụ gị n'obi na nwanne m nwaanyị na-arapụ m ka naanị m na-eje ozi. Ya mere gwa ya ka o nyere m aka. Ma Onyenwe anyị zara sị ya, Mata, Mata, ị na-echegbu onwe gị gbasara. Ma Onyenwe anyị zara sị ya, Mata, Mata, ị na-echegbu onwe gị na-esogbukwa onwe gị n'ihi ọtụtụ ihe. Ma otu ihe bụ ihe dị mkpa, n'ihi na Mary rọpụtara ezi oke ahụ nke a na-agaghị anapụ ya. Isi nke 11. O rue mgbe ọ na-ekpe ekpere n'otu ebe, mgbe o kpebiri na otu onye n'ime ndị na-eso ụzọ ya sị ya, Onyenwe anyị, zi anyị ikpe ekpere dịka Jọn zikwara ndị na-eso ụzọ ya. O wee sị ha, mgbe ọbụla unu na-ekpe ekpere, sịnụ, Nna, ka edo aha gị nsọ, ka alaeze gị bịa. Nye anyị nri kwa ụbọchị nke ga-ezuru anyị n'ụbọchị taa. Gbagharakwa anyị mmehie anyị niile, n'ihi na anyị onwe anyị na-agbagharakwa onye ọbụla nke ji anyị ụgwọ. Ewebakwala anyị n'ime ọnwụnwa. O wee sị ha, onye n'ime unu ga-enwe enyi ga-ejekukwa ya n'etiti abalị sị ya, enyi m, binye m ogbe achịcha 3, n'ihi na otu enyi m esiwo n'ije bịakwute m, ma enyeghị m ya ihe ọbụla, ma enweghị m ihe ọbụla m gaje idosa n'iru ya. Ma onye ahụ ga-esi n'ime ụlọ ya zaa sị, esogbula m, emechiwo m ụzọ ugbu a, ma mụ na ụmụntakịrị m na-edinakwa n'ihe ndina anyị, apụghị m ibili inye gị. Asị m unu, ọ bụrụkwa na ọ gaghị ebili inye ya n'ihi na ọ bụ enyi ya, ma n'ihi arịrịọ ya na-enweghị ihere, ọ ga-ebili nye ya ka ihe dị ya mkpara. Mụ onwe m sịkwa unu, rịọ unu, a ga-enyekwa unu. Chọọnụ, unu ga-achọtakwa. Kụọnụ, a ga-emeghekwara unu. N'ihi na onye ọbụla nke na-arịọ na-arịọta, onye na-achọkwa na-achọta, onye na-akwụkwa ka a ga-emeghere. Ma onye n'etiti unu bụ nna, ka nwa ya ga-arịọ ogbe achịcha, onye ya nkume, ma ọ bụ azụ, onye ya agwọ n'ọnọdụ azụ. Ma ọ bụ asị na ọ ga-arịọ akwa ọkụkọ, ọ ga-enye ya akpị. Ya mere, ọ bụrụ na unu onwe unu, ọ bụ ezie na unu jọrọ njọ, ma unu na-amata inye ụmụ unu ezi onyinye, Nna unu nke eluigwe ga-esi aṅaa ghara iwere karịa mmụọ nsọ nke ukwuu nye ndị na-arịọ ya. Nke a bụ okwu Onyenwe anyị. Jubilatio Deo.
Kai pere Chineke Jehovah make I webe reggae. Jehovah Sabtande na chala. Wazama mai kwasin diosiki. Jehovah Sabtandikege. Jehovah Nidonamea. Chineke me kumbia nyotani me ai. Sunday King Second Trinity Garama Boboch and Ori Gotation Sunday Collins. One wai one zi ihe niile sitere n'aka gị kwe ka be oruge ndị umala n'obi ka anyị site n'ikwu ume nsọ gị wee achị ihe dum ka anyị sitekwa na obodo nke ebere gị wee mee otu ihe ahụ site n'onye nwanyị Jizọs Kraịst.
Chineke onye wetara udo, onye kpụrụ ịdị n'otu n'anya, onye nke mara gị bụ nwe ndị ebighị ebi, onye ofufe anyị na-efe gị nwe zuru udo, na-alụla anya ọgụ bụ ndị ọrụ gị dị umeala n'obi, na mmegide niile nke ndị iro anyị ka anyị ghara egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anya ọgụ site n'ike Jizọs Kraịst bụ onye nwe anyị. Jehova nna nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndị ebighị ebi, onye wetara anyị udo were n'ọtụtụ ụbọchị taa, were ike ụkwụ gị lụọrọ anyị ọgụ n'ime ya, kwe ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịdaba n'ụzọ ọbụla dị ize ndụ, ma ka e wee dozie omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ onye nwanyị. Chineke anyị dị mma, ọ dị mma, onye kere ụwa dị mma, ọ dị mma. Chineke anyị dị mma, ọ dị mma, onye kere ụwa dị mma, ọ dị mma. O Chineke m dị mma, o mere mma, onye kere ụwa dị mma, ọ dị mma. Chineke anyị dị mma, ọ dị mma, onye kere ụwa dị mma, ọ dị mma. Jehova m dị mma, ọ dị mma, onye kere ụwa dị mma, ọ dị mma. Chineke anyị dị mma, ọ dị mma, onye kere ụwa dị mma, ọ dị mma. Onye kere ụwa dị mma. Let's rise. Ike m cheta ya dị mma n'ezie, anya n'elu ụwa dị mma n'ezie, onye m cheta ya dị mma n'ezie. Chineke m dị mma, Jehova m dị mma, ọ dị mma, onye kere ụwa dị mma, ike m cheta ya dị mma n'ezie, anya n'elu ụwa dị mma n'ezie, Chineke Elijah dị mma n'ezie, Chineke Elisha dị mma n'ezie, Jehova Esther dị mma n'ezie, Chineke Paul dị mma n'ezie, Chineke m dị mma, ọ dị mma, onye kere ụwa dị mma, Chineke gị dị mma, ọ dị mma, onye kere ụwa dị mma, ọ dị mma. Ngwa ka anyị femere ya aka ekele, anyị femere ya aka ekele, anyị femere ya aka ekele, femere ya aka n'ibuli ya elu, ịja ya mma, n'ihi na onye ebere ka ọ bụ, onye mere ka ihe ụbọchị taa, ọ bụ onye naanị ya bụ chi, keleme ya, tụme ya aha, onye yiri ya, onye dịka ya, ọ bụ ebighị ebi, ebighị ebi, ọ bụ chi nke kachasị chi, ọ bụ Jehova ka usu niile nke ndị agha, ụgwọ narị atụ egwu, ọ bụ nshansha mmiri nke n'ụwa anya, keleme ya Chineke a, Jehova ka ọ bụ, amama amasị amasị, amama amasị amasị, Jehova nke na-enye nwanyị nwa, o debara mbụ nwa n'afọ, the greatest physicians, ebube ka ọ bụ, ebube ka ọ bụ, onye mere nwaanyị a ga-ekuru ejima, ọ bụ Chineke esu niile dị ndị agha, Jehova dị mma, ebube ka ọ bụ, ebube ka ọ bụ, ebube ka ọ bụ, ebube ka ọ bụ, keleme ya, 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 keleme ya,
Oh, dear, Ahisike, Enyoji, Ebubekebo. Thank you, Jehovah. The minions God, I am that I am. The lily of the valley, ancient of the day. The only soon coming king, the king that never, his reign never expired. Thank you, Jehovah. Thank you, Jehovah. Keleme Chineka, Keleme Chineka. Hold your bube, hold your bube. How are you qua? How are you qua? When the Meleka is over there, how are you not matured? How are you not in area? But the labor in the sanctuary of God, he is worthy of our praise. Nara Kele Chineka, Nara Tito Chineka. When the one is Iranima, Chineka, he did bube. I see the Iranima. He's yelling, give away a Chineke. He's yelling, give away a. He will allow the Chineke, give away a. But you don't need a gathering. But you don't need a gathering. I na see what to do. Happy, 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 happy. Nah, Jesus. Nah, Jesus. He can't kill. I got your fire also. So no one no member ni rugi. Abu ni dike, abu ni diota. Mawe better give you the member Chineke. Yamere Jehovah, who humble. Ukonyi don't know to talk. Who humble and guess them who will be about. I will not know that, but I'm I will not know that to say them. Who they only look at you. He will Jimu, because he can have Teta. Chineke, only one beneath him, Jesus. Lem Jehovah Lem Chineke wepi anebe no Only one wepi anebe no Hiji webi chiari webia Lord Chineke Sonya mwa washukaya Ask God again. Ask for that mercy. Chineke Lemo, I'm here for you, Lord. Blood it out. Before the Nabusidano Kubani Ndiamane Namayama Nabrama Gwani Sideno Kuonani upon Adana Ilele Ailano Mupanayadi Zoru to take a Chineke. Ayarusi Kwaya Machineka won't better. Sinona Mara Mehendini the Tiare. That God is here. That God of forgive and cleanse. When you're not sat up with Mehe. When you're not 40 years, but here look where I know so. Or something I'm Mehaya the Kuni no gas satire. I got the altar. The castle. I know he's here to cleanse. I know he's here. The Holy Spirit is here to direct and lead us to the path of righteousness. And now, Jesus. What Jesus akelu. Silenumo. Lenumo. Nirugi. Chukoma. Yese. Onakasibiu wale. Lenumo. Nirugi. Yesebu lenumo. Wanyana mama lenumo. Ebube mama. Lenumo. Nirugi. Chukoma. Lenumo, Onirugi, Esemundiga biawo, Ndigi barakwa webia, Obieti waretiwa, Esemiti elega yana, Lenumo, Onyane mama, Yabuwa na godale, Lenumo, Onirugi, Wario Chineke. So you might be continuing to kelu. Hana mewe tu wemozo. Hana mewe tu lonsagi. Hana mewe tu boda. Hana mewe guzoro Chineke. Nirugi. Hone wani. Ne pite heni ne padera yana kage. Chineke lemo. Hone wani anom nirugi. Hanom nirugi. Na ariogi monso Chineke. Hone wani badatani kage. When I bought Tani Kegi, when I bought Tani Kegi, we come on a bag for the Niru Chineke, everybody has on me better. When I wipe your son yet better,
Only one biazani ekpere. Rike monso gi biazani ekpere. Only one I am here for you. I am here, oh Lord, in the need of you. I am here in the need of you. Only one I am not choge. Si Jehovah na ma choge. Only one I am not choge. I won't be a choge. I won't be a chirugi. I won't be a chirugi. I know my body. I know my body hobodo. I know my body here zenola. I know my body here zukoge. While you're chineka, say Lord, here I am. Zina ikalabosha zeketeli pahandalada ziana lima handelabosha teria zalepa la kutelegedes ziani mahandelabosha teria. Jehovah, you are here, we are here for you. I know Jehovah, I know you are here. Holy Ghost, I know you are here. Father, we are here for you. We are here, oh Lord, in the need of you. Lord, we are here. Ayaliona Jesus. Bikaina lo chineke sina ineba. Bikaina weto boda inina. Anama toka iwete amako yubi. Kenon ibo were west. Orumuno gaganti na radio. Kama last 2 weeks no ganu hemegeva. Abagebe face to face. Panandifunani hesman. Over 2 weeks now. When it day igano. No Abagazi face to face. 2 days ago, Friday, only one man not on the way. Tell me, Muloya, me who ya Kabela, Kurumoya, Henna Gonuman Friday one nechi. Hesina Suloya Bata, Kurumoya, poor. Can of 3 years, can of 5 years. We don't get one again on now. I hope a homework. You're not going to just a little. I'm not going to be now. Zula Obizeba. Onyema the next. Kaga fele nama. Ka was a threat to life. Ihaina no neme bendugu. Omega na Zulani. Abaga zewe face to face. Kairio chineke sone wa ibilie. Di onye na zekbere. Jehovah onye na eletandia. Di kaine weruma kabua. Neji nero twaka. Sonye wa ebobola hano. Umazindi agaya mo. Chineke igana kwebere ndigi. Igana kwebere uma. Jehovah aine jumazi ane metwaka. We obadinine. We zinulo nine. We wadine. Opuna di mimo state. Opuna di obodo bize. Si Chineke chebendigi. One wa aino nebe no. Asi abuni tayo obodo. Nevu kandinte na mwanya. Jehovah in our Lord, arise, O God. Defend your people. Deliver us, O God. Save these children. Jehovah, save these children. Wherever they are. The mother is crying. The father have been crying. If you don't cry, I see I Jehovah believe. Jehovah kusuni ne kendiaya. The hour has come to deliver, to show them, O God, that you are our God. In the name of Jesus have we prayed. Obatara nobo iyedikeme. Eze obatara nobo iyedikeme. Iyoma batawo nobo. Oh, batano nobaya. Iyedikeme. Eze batano nobaya. Oh, batawo nobaya. Iyedikeme. Timu batano nobaya. In the name of Jesus, we will pray another prayer. This prayer, it concerns you, it concerns me. I get my church here. Enough is enough. Okay, the first thing that the memo will come, particularly, who be a poor, he had them to be here. Esi azulobia bushian gumbo him dem jeme potri poya everything anu na ekwoku ya je na ogola odu 2 days have your son
zinc na ihe niile ebe ahụ ha buru ya ha bịara ya 4 good times. As a person, that thing weakened me, my spirit. Oh, my faith financially. Oh, weakened the little area. Small thing in that support of my family as a hook thing. That thing weakened my spirit. Since I'm there, you were today. I'm unable to do anything to assist the way I used to do. You know, draw essay, even in at least, especially in the way the diocese. You know, draw that area. But immediately, right here, the first thing they did, it would have more making it. But I said, that one. I know the Kunka. Heshina Zula, Patani Hula. The wire, Butelaku from the this Atilikin house, the Gen house. Abia caught wire, Bo fan industrial found. No, now Zula, a package. Now the old personage. I know there. A lepukanya si chineke make a hatch area. I am making the make a hatch area. I am an extension on the Kemane Nime Church. I been extending last 2 days. I been an Azulo, Ibuzi, Zinc in there, a weapon, now roof, church. Those are millions in Kato and Azulo. Atirike. Kahabia. Try even had Habatani me church. Lewaya instruments. Kahalele. Caught to see. Because after I leave whereby I don't know what you're about. The Bible said when the evil arise and kill James, they see that he pleased. The evil ones, they lay hold on Peter. And church prayed. Church cried. And when the church arise and pray, that was when the enemy were put to end. Because I because I but these people have refused to repent. Abatalani church. From church, I don't know who will be the next. Aruna hengwe hegu. Ibata itu egu chineke. Ngwe ho mmadụ ha ga-atụ ego. Onye ọbụla bịara na church izu oshi. Onye ọbụla bịara na church ile ihe ji efe chineke metụ ya aka. Onwe ha egu chineke. And is not ready to repent. Ụmụ chineke anyị ga-ekwubi okwu n'obodo a. Anyị ga-ekwubi okwu gburugburu dị n'ebe ha nọ. Haji tayari Onwu gesute ha. Haji tayari Onwu gesute ha. Ma obru mahasita tayari ya. Obru mahasita tayari ya. Then I am an ogadere na. But I like to be musisita agama. Onobulaga weliuku. Onobulaga bi ufense. Onobulaga sinageti. Ebobolo si apata bia ime ko bi lo umu Chineke mmiri n'ọnọdụ ọjọọ n'ime ụlọ nsọ Chineke ịbịa metụ ihe ọbụla aka ebe a n'aha onye oshi umu Chineke bilie nụ anyị na-ekwube ekwusi taa ebe ọbụla ha ga-aga ebe ọbụla o si aga. The Bible said the sun will not smite you on the day, but the sun will be an enemy to them. Ọnwa ga-abụrụ ha enemy. Anyanwụ ga-abụrụ ha enemy. Mmiri ga-abụrụ ha enemy. Ala ga-abụrụ ha enemy. Ikuku ga-abụrụ ha enemy. Obodo obi nze ga-atụ ha ọsọ. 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 N'aha Jizọs. Enough is enough. Ha ji chegharị n'ihi na ha chọrọ ihe ọma. Ihe ọma ga-abịa n'ụzọ ha. Ha ji chegharị n'ihi na achọghị ha ka onye ọbụla gba mbọ ọbụla ha wara n'ụwa ka bụ enemi nye ha. Ha ji chegharị. Ha ji chegharị. Ha ji chegharị. Ha ji chegharị. Dịka anyị na-ekwubi okwu a n'anya mmiri na iti mkpu anya mmiri agaghị akọ na ndụ ha. Ha ji chegharị. Ha ji chegharị.
dịka ị nọ n'ebe ntụaja Jehova, whatever ebe ntụaja ọbụla ha banyere ga-ebu anya nye ha, ọ ga-ebu anya nye ha, ọ ga-ebu anya nye ha, ọ ga-ebu anya nye ha n'aha Jizọs. Dịka anyị na-azụ ụgbọ n'ala obi ize, gburugburu obi ize niile, n'ime ọma ahịa, ebe a na-agụ akwụkwọ, ebe niile property anyị nọ, anyị na-asị taa Chineke n'aha gị, onye ọbụla ga-echere ihe echiche ọjọọ n'ọnọdụ ime ka ndị ike Chineke laghachi azụ, anyị sị Chineke ụbọchị ọ ga-echeta ya, ọ ga-echeta ọnwụ ya n'aha Jizọs. Welele Jizọs aka elu. Ọ bụ n'aka gị ka m rara mmụọ m onye, eze emekwela ka ndị iro metụ m aka. N'aka gị rara mmụọ m, ekwela ụwa jọgbọrọ. Eze n'aka gị o ka m rara mmụọ m onye, ekwela elu ụwa jụọ m ọnụ. N'aka gị rara mmụọ m, ekwela ụwa jọgbọrọ. Eze n'aka gị ka m rara ezinụlọ m, ekwela elu ụwa jụọ m ọnụ. I know it's in like you. Ekwela ki ho aja yonde. Beya eberi paswa hori Chineke so ne wan. Ana me were nwam. Ana me were ezinụlọ m. Ana me were ebe m na-azụ ahịa, ebe m na-alụ ọlụ. Na-enyefe gị n'aka rịọ Chineke banyere ụmụ gị. I hand them over to God. Say, Lord, I give it. You don't blame me through Gaka. He ọdụm ebe nke Juda. Ihe tinyere gị n'ọnụ. Iwe agụ. Onye iro agaghị emete ya aka. Pray that prayer. Say, Lord, we commit all. Everything around us, we hand them over. He said, touch not my anointing and do my prophet no harm. You are the prophet, you are the anointing of God. That no power, not even a thief, not even kidnappers, not armed robbery, not evil charms. No way, Habula Kega Metogata, what's in the way in Bayabola Kaburu, making them what in a Kega Ganiru, Atumatoni Ronina, Umboni Ronina, Ijiputogi, Ijimeki La Chazo, so no why, not Kagi Kamnenya. My family, my office. The humble lamb jazumo. The humble lamb jeme kantu agani. Only one yana menye fe na kage. Ekwela kandiro mete yaka. Ekwela. Jehovah, don't allow the enemy to laugh to thy church. Anyariona ha Jesus. Nikitiri can hail you as a surrender. Ainine no tuobia. Seneben so ben traja chineke. The innocent double bokura he neba no gaza. Osin I hope like kawru no one eligwe naga kawia. Osin hope like kai kubili. Pere ne ya Meya, I na kubioku. Nebubeni kenke Jesus. Siri hanya mbili. Agaya biara madobuleba. Ihi kwa agaya biara madobuleba. Ihe geme tie mara kwala agaya biara madobuleba.
ihe ga-eji jụọ gị ọnụ si ele ebe Chineke gị nọ. Jehova, anyị na-akawe ya. Ana m akawe ya n'isi unu, ana m akawe ya n'isi ezinụlọ unu, ana m akawe ya n'ebe unu na-azụ ahịa. Ihe ile obi mmiri nke ilu, ihe nlaghachi azụ, agakta n'ihu ala m azụ, akpọsere here. Chineke anyị na-ekwubi okwu, akpọrọ ya agwọ, ekere ya eke, akpọrọ ha na mmiri, ụwa aja atụrụ atụ. Onye nwe ya anyị na-ekwubi okwu, so ọ gaghị adịkwa ire ọzọ, ọ gaghị adịkwa ire ọzọ, ọ gaghị adịkwa ire ọzọ, ọ gaghị adịkwa ire ọzọ n'aha Jizọs. Jehova si na ọ ga-eji ọnwụ ka anyị dịka ihe okike. Ọ sị na ihe anyị metụrụ aka ga-abụ ngọzi. Onye nwe anyị ọwụ okwu nsọ gị, isi na eluigwe n'ụwa gabiga, n'okwu gị ga-abịa na mmezu n'ebe ndị gị nọ, n'ebe nzukọ gị nọ. Onye nwe anyị, okwu gị ga-abịa na mmezu. Ngọzi ka anyị ga-abụ n'ụtụtụ, ngọzi ka anyị ga-abụ n'ehihie. Ihe anyị metụrụ aka ga-abụ ngọzi, ihe anyị metụrụ aka ga-abụ ngọzi. Ya na-eme n'ihe anyị ga-anọ n'azụ, ya na-eme n'azụ anyị ga-anọ n'ihu. Onye nwe anyị si na anya anyị ka anyị ga-eji hụ ndịda ndị iro, ka ha rabụ mkpubi okwu niile ka onye iro. Ọ gaghị adị ire n'ebe ị nọ, n'ebe ị na-azụ ahịa, ebe ị na-alụ ọlụ. Aja nzuzo niile ke ndị iro atụrụ ya n'ọnọdụ nshi anyụ n'anya opute na shọpụ gị, atụrụ ya n'ọnọdụ osisi a gara akpọ ntụ n'okwu osisi. Onye nwe anyị ụzọ ọbụla o si mee, because you reject the tokens of the liars. He said the diviners shall not perform. All diviners, they shall not perform in your life. Their secret sacrifice have been nullified. It shall not stand, it shall not come to pass. In the name of Jesus. Onye nwe anyị ma na ị ga-emezu ya. Femeri ya ka ekele, aka nsọ ahụ dịka ị na-efe ya, ahụ isi ike na-abịara gị. Dịka ị na-efe ya, ogologo ndụ na-abịara gị. Dịka ị na-efe ya, you see the wind of joy will blow around you. The wind of joy will blow around you. That wind will bring promotion. It will bring favor. It will bring a lifted up and higher ground. All that heaven planned for you this year shall come to you. Ihamaga ge megi nazo. Ihamaga ge megi nazo. Ihamaga ge megi nazo. Ihamaga ge megi nazo. Hoga di otua. Hoga di otua. Hoga di otua. Hamara, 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 hamara. Hadeke ne tuhane naga. Let's leave. Hamara neke ne tuhane naga. Dika ayebi barenala. Kayurio amara. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Abụ anyị ga-eji wee nụ okwu Chineke. Abụ 85.
Onyinakam, Onyinakam, Saki Onyinakam, Onyinakam, Jesus, you are my only Lord. Emekuedike, Dika Marabia, Abogo Tuboro, Izuborasa, Hebe Mabamo, Obumborabo, Jesus, my only Lord. Onyinakame, Onyinakame, Sagi Onyinakam, Jesus, you're my Onyinakam, Onyinakam, Sagi Onyinakam, Onyinakam, Jesus, you are my home. Jehovah nekele kwekoso, n'ihi ohere ọma anyị nyeworo anyị n'okwu nsọ gị. Jehovah na-ayọ gị dịka okwu gị na-abịa taa. Ka okwu anyị na-aga ịnụ Jehovah ka ọ bụrụ ihe nye ndụ anyị. Lord, let this word strengthen our spirit and empower our mortal bodies. Lord, through this word, oh God, let the lost be found, let the brokenhearted be amended, and let the sick be healed. In the mighty name of Jesus Christ, I will pray. Amen. Hallelujah. That day in first service, let me still greet him again for the privilege given to me to stand on this highly exalted platform to speak to the people of the Lord. Hallelujah, somebody. And make a look at that day canon. Samuel on Onobo, Reverend Canon Samuel on Onobo, na that day Reverend Paul Obilo, Nande Momiani. Ana mayokwa ka eze ndị eze a na-agba anyị ume na-enyerekwa anyị aka n'aha Jesus Christ. Ana m ekelekwa gị onwe gị hapụrụ ihe ị na-eme bịa chọọchị taa. Can you just clap for yourself and celebrate yourself? Hallelujah. Praise the Lord. Let me not waste our time. I want to come on English service. I'm a very young man, Toro Ebe Otutu ihe dị iche iche, that to human being it is as normal whenever they happen. What are these things? I could remember to say, I can home mado. Yes, in a wall, but I am. Praise God. Literally. And those things was happening. It seems that to some persons, as if because of the art they saw, yeah, this is Jehovah again. But when him Jehovah, hallelujah. My greatest happiness is that Jesus has made public show of the devil. When you look in the area where I come from, people boast with their deity. People ne jichiha ne fena nyisi. In 3 months time. No in 3 months time. That's also person travel America that the instruction they give to them is that they should not see the corpse or contribute money towards the burial. 3 months I have Zopam, the tea they may ask him na ele him brage. Ehone onye do temele travel yasim hota. That's why every Christian ought to always to pray and prepare yourself. Praise the Lord. Let me quickly share the word of God this morning on the living a victorious life as a Christian. Living a victorious life as a Christian, or victorious Christian living. Praise the Lord.
ibi ndụ mmeri dịka onye nke Christ. I will try my best to mix my English and my Igbo. When banana and English, I will mix two of them together. Hallelujah. Praise the Lord. I will mix and English together. So far you can hear me, you can understand me. In the morning, let's explain what it means by victorious Christian life. This is characterized by inner peace, joy, confidence in God's control, even in difficult times, and it is also involved a close relationship with God through prayer and obedience of His word. There are very most important keys in this word that I read out. Number one is the inner peace, and number two is the joy, and number three is confidence in God. Number one is inner peace. One is joy, honor, and three, confidence in God. Lose confidence in God. Probably because of the circumstances they have found themselves, or trials. But I'm here to reshaping somebody's mindset that God is too faithful to fail. He's too faithful to disappoint. If you believe that, I want to hear a louder amen. Let's turn our Bible. Can we power one side now? 1 John. John number. Maliteni go na moku nke. Sorry, John chapter 5 verse 4. 1 John 5 verse 4. If you are there, you can help me to read. Go verse 5 here. Hallelujah, somebody. Can you also make 1 Corinthians 5 verse 17? Sorry, 5 verse 57. 1 Corinthians 5:57. 1 Corinthians 5:57. Sorry, 1 Corinthians 15 verse 57. Ekele dịrị Chineke onye na-enye anyị mmeri site n'aka onye nwe anyị Jesus Christ. 1 Corinthians chapter 15 verse 57. Hallelujah. But thanks be to God which giveth us the victory through our Lord Jesus Christ. Ekele dịrị Chineke anyị onye nye anyị mmeri site na ọkpara ya Jesus Christ. Ọtụtụ mgbe ele bụ mmeri a anyị nwetara site n'aka Jesus Christ. In the morning hour, I talk about ignorance. That the merchandise pastors that turn their members to become their customers has taken the avenue of our ignorance over us because of the accents of God's word. We didn't believe and rely in His word. Was talking about Mary when she was sitting at the leg of Jesus and she was listening to Him.
But Martha would complain in verse 42. Yes, sir, because she have chosen a path that no one can take away from her. Hallelujah. You look at because of why they took this advantage over us. That's why people will come and tell you some funny things. Because of the accents of God's word. You may know the scripture, but when you give my ego Bible, my the in-depth understanding. I saw a man selling the blood of sprinkling. What but yeah? When the children of Israel killed a lamb and rubbed blood on their door. And he was busy selling the blood of sprinkling. I say, if you reach, rub it at your door. And you see, ignorantly, people are buying it. Hallelujah. I need my old grandmother come back to zero for the Bible. Something happened. The man stood on an area. I got church. I go to church. When you have a person because the woman is very sensitive. Yes, and okay, so you see it. She was 74 then. Okay, so it's 7,474 places. My grandmother calculated the money, 546,000 something. She screamed at the man, "You are a thief." Hallelujah. Yes, you won your. When she was shouting that they have to call me because then I was still in Port Harcourt. Still a embarrassment in mother name and a church. They have to, ushers and protocol, have to escort her outside. My joy, why? She quoted the scripture for me that freely we receive, freely we give. See, how can somebody, after telling her that, yeah, where, yes, 74 years, no, so it's 7,400. That is somebody's salary in 1 year. Praise the Lord. But you see that they are catching people because of ignorance and the access of God's word. You think that is when you sow that seed, that's when you live a victorious life as a Christian. No. Hallelujah. For the area change. Praise the Lord. I thank God because of where I grew up from. That place did make me to be sensitive. Because a church pastor got Jonia Baga Kawaragi. You will pattern on Baga Siglepa. Hallelujah. But you see some persons, how long they have been in the body of Christ, but there still a sense of God's word in their life. For you to fight ignorance in your life, you must be addicted to God's word. You sit down and study the word, not to do argument. Not to preach, but for your own personal growth. Hallelujah. I don't want to waste time on this. Okay, let me drop this last one and then go over to another point. In life we live, there are 5 voices that every man hears. But when you are suffering from migrainamus, you will not know the particular one that you will choose. Hallelujah. That first voice, 5 voices. 1 is the voice of God. 2, the voice of the flesh. The voice of conscience. The voice of the social environment where we find ourselves. And the voice of the devil. Devil is still talking to people. Hallelujah. People are still using familiar spirit tomorrow. Ignorance. My goodness. Sometimes we only fight Pentecostal church, even in Anglican church, or an Anglican church, because of ignorance. I recalled one day I went to preach for a group in one church for their harvest. Some persons.
boy and I give ginger everywhere. I say, what? Building my faith in falsehood. Hallelujah. He heard that he didn't. Praise God. And they are forcing me to do that. And you see, when you start preaching, people will be sleeping, but when you start that part, everybody will open their eyes. Hallelujah. Imagine why. When I start talking to a young man, he asked me, because if you ask them to bring money, they will not bring. But if you call their name now, their phone number, everybody, if you tell them to pour their handbag down, they will pour it down. Even in Anglican church. Hallelujah. But we have to grow and know the word, because we have given the false prophet the wings to grow, because we lack the word of God in our life. And that's why we are losing our victories. I told someone 2 weeks ago, why false prophets still exist? Because they are false Christians. If every one of us is genuine, we give time to study the word of God. When the false prophet teach, the next 2 months, praise the Lord. 1.5 million. After 3 months, yes, no as square one. When he was talking it, I was busy laughing. I said, how much? 1.5 million. Praise the Lord. Because of what? Ignorance. Go consultants fee about 2 million. If that 2 million naira, if you use it, you will do something. But we want to carry, hallelujah, let me not digress. Praise the Lord. Let's go over to point 2. Number 2. For we to live a victorious Christian life, we must live the life of faith and the life of obedience. IGBO ndu okukwe na ndu iribere okwu Chineke isi. In Christianity today, I ask some people, hello, di Chineke unu na-efe. Aga sa bia lie mmado. Abiri li onye akwụ onye dibia ogosi aga aha mmiri, ga chụọ mmiri. Hallelujah. The same person kpọkwara the church. I say, no, di Chineke unu na-efe. Which kind God are you worshiping? Hallelujah. Which God did you know? I didn't know about that till my mother died. That guy is a church goer. I said, now you one day to use. I said, what do you mean? I said, hallelujah. But if I see you there, we arrest you. Praise the Lord. But you see some believers, lack of faith. They have no confidence in God's words again. They no longer live the life of faith, but they live the life of act. They love public show. Today, Christianity, this generation of Christianity, we like show. Hallelujah. We like what? Show. I told them the morning that this generation believe in act of God instead of word of God. Forgetting that the word of God is what brings the act of God. Hallelujah. Tell your neighbor, the word of God brings the act of God. Faith cometh by hearing, and by hearing the word of God. As Mary seated at the leg of Jesus, she was hearing that word so that she can build up her faith. Some of us here has no faith. Even obedience in God's word, you don't obey it. If my grandfather in his old age, sorry, I don't know why I'm using them as an example this afternoon, because they are good Christians, can still believe in God's word even in their age, and still quote Bible in their age and believe in faith. I recall 3 years ago, we went to the village. One of my uncle, I remember when I was 15,000 15,000. My grandfather said something that shocked me. I will never forget it. He said, did you forget what our grandfather tell us? That when they were bringing the church, they denounced what they were worshiping. They were worshiping marine spirits. And they instructed them, hammer the forces and the powers of the marine spirit, and instructed any of their children not to go across to those things. I'm telling you the next week, as the man left, the rain stopped. Praise the Lord.
Even at that age, they still have the strong faith in God. But some of us today, our faith is shaking. Why? The absence of God's word. Listen, your problem is no more worse than your neighbor's problem. As believers, for we to live a victorious life, we have to believe and trust in God's word. We have to trust in what God can do. Praise the Lord. Lastly, as I conclude, you have to master the act of waiting. You have to master the act of waiting. In mastering that act of waiting, you have to learn how to pray. Jesus was instructing his disciples, by the second reading in Luke 11. Prayers is not just a ritual. They are blueprint for victorious Christian living. No matter in this world today, we know that prayer has been abused. Yes, they have abused it. That happened 3 weeks ago. Hallelujah. There's no longer a secret thing hidden from where God is. Everyone has an access to him. I tell people that if you are a part-time Christian, you cannot defeat a full-time devil. For you to live victoriously in this generation, you must master the act of praying. You must pray prayer. Jesus teaches his disciples to pray because they have known the importance of praying. For some of us still pray only on my brother church. But in your private place, how did you pray? I tell people sometimes when issues come, lock yourself up. Lock the door and go inside. Hallelujah. But you will goes up. Go inside and pray. It's been abused today. When you master the act of waiting through praying and fasting, one of the other means to hear God's voice is through praying. And the first means is studying his word. Because this Bible is the word of God. For them, these digital herbalists, I call them digital herbalists, the ones that wear suits. They open prayer houses and people still go. Why? Because your prayer life is low. You can't even discern the spirit that operates in that place. Praise the Lord, somebody. When you discover the act of prayer, you know the importance. It doesn't matter. Because when you pray, there are 4 anchors of prayer. Number 1, prayer is a relationship with God. Number 2, prayer is transformative. And prayer is powerful. Why? Because through prayer you invite the presence of God. Even in your house, how do you teach your children how to pray? How did you pray? Some of us this morning woke up from the bed, they didn't pray. This is one of the systems I've understand. When troubles and trials come, I lock myself up and kneel down and call him. He's ever ready to answer you. In conclusion, before we pray, Mary chose the good part. When you have the word of God in your spirit, number 1, nobody will force you to pray. Prayer will become your lifestyle. When you have the word of God in your spirit, you will design even when the necromancers has come.
Because we have so many of them in the name of prayer house. And people was like looking. And people that are suffering from that their faith is still stick, they will start shouting and be clapping hands. Hallelujah. Let's be on our feet. I don't know. Amagi Muzo. Every man born of a woman aspires victory in whatever thing he's doing as a Christian. I don't know the particular part of your life. Can you open your mouth this morning and ask God to show you mercy? Can you lift up your voice and ask God to show you mercy? Can you lift up your voice and tell God to show you mercy? Ask Him for His mercy. Probably because of lack or because of issues of health. You have seen God where you yourself know there is no God. Can you pray for His mercy? Mountains are be raised upon the church again. Can you tell Him, Father, show me mercy? Because you want victory in your life. Ask God for His mercy. Ask Him for His mercy. Ayo, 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 oh, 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 oh. Anyariona Jesus Narikele Chineke Gi unyoku gibu ena amen Ainario gi Chineke Gosie urugi Ujijere gwanya okwu Majuye ni ken Kemonsoge Ma ayebu ndiye n'okwu gi Chineke nyanya amara Diko bugi sede Masinka gozia sede na Jesus Christ Bodewa Kelenu Jehovah ndihi na odima. Ai Jehovah na bata mmadu nere n'ime ofufe nro a. Anyị ma na Chineke esutela anyị n'ime ya. Ekpere anyị bụ na ebere na amara Chineke agaga n'otu n'otu n'aha Jizọs. Na Father's Day emere n'ime afọ gara aga, ndị be Chiedo obi ọkwụ ndị be Chiedo n'obi ọkwụ kwere nkwa na ha ga-enye ndị nna 50,000 naira. Onwe ya kachetere ya ne. Ha si na ha redeem that pledge. Ha si na ha redeem ya. Emere transfer to the father's fellowship account. Then anayo ebo
Ebo, sorry, Ebo, support n'ụbọchị ahụ kwa with 10,000 naira. Already mukwana the pledge because I call on haka. Family harvest emere last year too. Family Thanksgiving emere last year, sorry. Mommy Dorati Ohurogo. Okwere nkwa 100,000, right? Mana Okwola 70 before now. So today, Okwola 30,000 to complete the 100,000. God bless you. Mgbe anyị ga ndị band ga-edu anyị na boat to dịgasị iche iche, anyị ga-agbagota ịbịa weta ihe onyinye anyị.
I get with General Thanksgiving, PG card, seed fade and tight. Kaisi na so na abia. We sing hallelujah, glory, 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 Hallelujah.
The Ezinolo Ayozie Gabia for outing service. Ika Aina America. Then the church get ready after then Abo 218. Abo 218. Ezinolo Ayozie Gabia for outing service. Then the church get ready. About 218. Kai bere Chineke. Kneel. Ka nzukọ Chineke setịpụ n'aka n'ebe ezinụlọ anọ. Kwubie n'okwu n'isi ha. N'ezie, anyị mara Chineke a kasiwe ha obi iri. Maka ịrịọ ka Chineke gaa n'ihu ịnọnyere ha. Dịka ha ga-apụkwa ịbakwa n'ụwa. Ndị ga-alaghachi ebe ha si. Ịkpagharị na ịchọ ihe a ga-eji wee nyere ndụ aka n'ezinụlọ a. Rịọ Chineke nọnyere ya. N'oge a ga-abụrụ ha dịka oge iru uju. Ma sị ka anyị ghara iru uju dịka ndị na-enweghị olileanya. N'ihi na Chineke bụ olileanya ha. Rịọ Chineke ịbụrụ nne wenye ha n'oge a. Ka ha na-abụ ihe ọbụla nne ga-eme. Ka Chineke mere ha ya. Uruma hala anya gburugburu ha ga-asị n'ezie Jehova bụ chi n'ezie. O kwere nkwa sị na ọ gaghị ahapụ ha. Ọ ga-emere ha dịka nwunye, dịka nne, dịka nwanne, dịka onye agbata obi. Jehova ga-echeta ha n'oge a. N'ezie ihe efuo, ego, ike, mmadụ. Ma anyị ga-arịọ Chineke ọbụna n'oge a ndị nwaanyị ga-eweghachi ka ha rabụ ihe niile pụrụ n'ezinụlọ a na mkpụmkpụ oge a. Ọ ga-adị dịka anyị rịọrọ n'aha Jizọs. Onye nwaanyị okwukwe anyị n'olileanya anyị bụ n'ebe ị nọ. Si m ga-eweli anya ma abụọ lee ube inye aka m ga-esi bịa. N'ezie inye aka ezinụlọ a ga-esi n'aka gị bịa. Chineke onye kewara eluigwe n'ụwa, gị onye na-echebe Israel. N'ezie Chineke ịdịghị eru ụra, onye nwaanyị ịdịghị arahụ ụra n'ebe ezinụlọ anọ. Chineke ma ọ bụla ha ga-eweli anya ha elu, kwe ka ha hụta gị, kwe ka ha hụta ịdị mma gị. Onye nwaanyị were ọnwụ kee ha dịka ihe okike na mgbagharị ha n'oge a. N'ojije na ọbịba ha Chineke bụrụ ha chi n'ihu, kwee ka ịnọdụ ya. N'azụ ha onye nwaanyị ga-anọdụ ya. Gburugburu niile ha ga-ahụta ịdị mma gị. Ihe efuwo ma Chineke ị ga-akwụghachi ha. Ị ga-eburu ha ụzọ, ị ga-ekpere ha azụ n'oge a. Kwee ka ebere gị, ị kwere nkwa na ị ga-ehichapụ anya mmiri.
n'ezie Chineke ka ọ dịrị ha otu a n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Hallelujah. The Lord be with you. Dịka ndị band ga na-edu anyị, ezinụlọ our brother Ihezuo Edwin ga ọ na-eme dị asụnụ niile soro ha bịa kelee Chineke dịka ha na-ekubata nwa ha chọọchị. They are inviting everybody to rejoice with them as they come for their churches. Oke mmiri na-egbu onwe, ugwu anaghị atụ egwu Chineke anyị hidi. Oke mmiri na-egbu onwe, ugwu anaghị atụ egwu Chineke anyị hidi mma. Oke mmiri na-egbu onwe, ugwu anaghị atụ egwu Chineke. Oke mmiri na-egbu onwe, anyị ka nọ na-ekele gị Chineke Nna nke dị ndụ mgbe niile ebighị ebi, n'ihi amara gị nke i kwere ka ọ bara ụmụ ụba n'ime ezinụlọ na mgbe dị ka mgbe a, tụmadị site na onyinye na ngọzi nke nwa ọhụrụ Elora. Onye nwe anyị na-ekele gị Chineke n'ihi na naanị gị na-eme nke a, n'ihi nnapụta nke napụtara oru gị nwaanyị n'aka ihe ize ndụ nke ọmụmụ nwa. Ụfọdụ ụmụ nwaanyị esite n'ọnọdụ a bụrụ ndị a na-achọ achọ n'okpuru anyanwụ a, mana ekweghị ka ọ dịrị oru nwaanyị otu a, kama Chineke anyị
iduru ya gaa na amara gị dulatakwa ya n'udo. Anyị na-asị gị naracha ekele niile n'aha Jizọs Kraịst. Na-ekele gị n'ihi na Chineke anyị maara na nwatakịrị a ga-eweta ngọzi n'isi ezinụlọ a. Asịgodo iri na o nwere ihe ndị na-adịghị mma tutu mbata nwa Chineke anyị ga-eme ka ihe ndị ahụ dịkwa mma ọzọ n'aha Jizọs Kraịst. Onye nwe anyị, ị ga-eme ka ịhụnanya dị n'etiti ezinụlọ a bawanye Chineke anyị. Tụmadị obi nwoke n'ime mgbagharị ya niile anyị na-aranye ya n'aka gị, nna nke pụrụ ihe niile. Ije ozi nke ihe nke a ga-enweta iji wee zụọ nwatakịrị a na ụmụ ndị ọzọ ma ndị ga-esochite ya Chineke. Onye nwe anyị ga-akwara ya ụzọ n'ezi ọlụ niile. Ị ga-ewere ndị mmụọ ozi gị gbaa ya okirikiri. Onye nwe anyị, ị gaghị ekwe ka ihe ọjọọ ọbụla zute ya n'ụzọ. Amara gị Chineke anyị, mgbe ọ ga na-eme n'ihu ga-ekwe ka ọ nọrọ n'azụ. Mgbe ọ ga na-eme n'azụ ga-eme ka ọ nọrọ n'ihu. Asịgodo iri na ha efuru ntutu ha taa sị na ha ọ gaghị ala na aka Chineke. Cheta okwu nsọ gị isi na ị ga-eweli ihe atụ megide ya. Si otu a welie ihe atụ megide ya n'aha Jizọs. Ndị niile soro ya bịa taa n'ọṅụ ịtụrụ gị mma n'ihe ọma nke ị mere n'ezinụlọ a. Onye nwe anyị na-aranye ha n'aka gị n'otu n'otu, na-arịọ Chineke na mgbe a gaghị adị anya mgbe anyị ga-ezukọ n'aha ha, ịgọzi aha nsọ gị n'ihi ị mere na ezinụlọ ha dị iche iche na ndụ ha dịgasị iche iche n'aha Jizọs Kraịst. Anyị aranye ụlọ ọzọ n'aka nchebe nke Chineke nke pụrụ ime ihe niile, na-arịọ ka Chineke aga ndịrị chebe na idebe ụlọ. Onye nwe anyị gaa ndịrị ibuli ihe nke iri ya ka ọ mụkwasị unu, ka onye unu udo mere unu ihe ndị ọ na-apụghị imere onwe unu, ba n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ọgbatobi okwu, ọgbatobi agha, ọgbatara bewanye aka ya bụ nwanyị. Ọgbata ihe a dị mma, otu na-eme mma, akpọla Chukwu ebube ihe ebube. Ebe kwue dike dike amara bịa, mgbọbụ ofu gburu izu gburu asaa. Ebe mama m ọkụ mgbọrọ gboo Jizọs ọmago. Ọgbatobi ogwu, ọgbatobi ụwa, ọgbata bewanye aka ya bụ nwanyị. Ọgbata ihe dị mma, nwoke chi na-eme mma, akpọla Chukwu ebube ihe ebube. Anyị kwọrọ na Jizọs aka n'ihi na awụ onye ebere. Hallelujah. Onye taa mbụ ya iso anyị ekpe chọọchị ebe a. You are worshiping with us for the first time. Just wave your hands to Jesus. Enwere otu mmadụ abụọ atọ anọ. Gwa ndị nọ ha n'akụkụ, gwasịrị na ha aka sị ha eme nnọọ, sị ha nnọọ. Si onye nwe anyị gọzie gị nnọọ. Si onye nwe anyị gọzie gị. Taa ga-abụ ngọzi wee nye gị n'aha Jizọs. Gwasị onye nọ gị n'akụkụ si ya happy Sunday. Jụọ ya ma o shiri rice. Amen. The joy of the Lord is our strength. Ka anyị gee ntị n'ọkwa ndị a. Ndị nna dịka anyị na-akwado, we have few days and weeks maka ụka ndị nna. So ama m na ndị nne na-akwadokwe maka ndị nna. Ọ dịkwa mma aka nri kwọọ aka ekpe. Aka ekpe eme gịnị? Abụ naanị nne nne ọkwa nna nna. Akwa dị mma. So our day is approaching. So then our rehearsal continue. This week our Monday and Friday. Information there on Friday. Change it. Thank God they are no God. Yes. Okay. So this a little error na here there na akwụkwọ wee nye m. Onye isi our daddy Shoga that same Thursday. So I have the morning service. I follow the announcement this morning. So we correct the information.
should be Friday, not Thursday. The same time, 4 p.m. Then they make a especially this our brother, Biara for child dedication. Bro Godwin, I guess so she now the Maya Kuope. Hey, Amaya, but I am a Behano. So, Bro Godwin, you get Jishike from tomorrow. You want Yana. Ya wo de wan bo ya ka won ka abo ka do na abia ka no na eso ya ya na onye nna so ndị nna all the young fathers biano ka ihe awo our paradise all the very enjoyable awo maybe ahụ anyị na-eme ebe a so registration as annual dues is just 1,000 so they hold too much 1,000 even ibia ga-enwe hụ ya anyị nwere ndị ga-akpụrụ gị ya I need your presence. I am talking here for now. I told Bia Imuta Ote Senyanes no Logaka. Even our breakfast fellowship, I name first Saturday. Iga Masina, you would I name whatever. IG 1 million and I got there. So Balia join the anchor in Yanes no Logaka and answer call Christ. Papa no Boduru, Kachineke, Yanayaka Naha, Jesus. And then I could call it. Ijiyere Owanya Kana the Father's Day. I mega Kuruna 5,000 for every man to support the Father's Day. So KGCK Kupatame and when they redeem get their pledge. Arumega na platform then Igahona and when they Ukahakure Banyane Entertainment Ima Agewano Retos motos. Very important. Who can then now family day? Can then know just only mothers, but this one, oh, family Sunday. Who can then now family Sunday? Oh, na, omo. Yeni na mother. Bahawo can then na. So, Chineke Robotara, the Kaige Meshia man for na ha Jesus. The Ka I di bambu me. So Kaiji Shike Menka. The brochure for the program that day. I am late already. The front page, the full page, 15,000 for subscription. Half page, 8,000. Quarter page, 5,000. Inside front page, outside front page, back page and front page, 15,000. So we can now advertise our business. Precious and Grace International Transporters. Get here there. And now here. That our brother internet connection. Even evangelist good luck internet connection. Put it there. Let the world see it. It's in one international breakfast supermarket. Put it there. Let the world see it. Not be so. Only 25,000. Jeno na nosompa. Community announcement. Go log out. But this one just 25. The whole world will hear it, and God will bless us in Jesus' name. So, Ijimenka, give me here our brother, Mr. Obinna Ihanacho. He will do that. Likewise, the September, we may actually ready. Ime ide aigamona September this year. That is of where women harvest. Okay, I want to host you. The Obins actually can request Michael Nonishia. So assume wine as a harvest hosting support, just 1,000 naira and above, just to support harvest hosting support, 1,000 and above. From today, Gijiria Ginya Giga to financial secretary. She's the one Iga collect Mrs. Ibekwe. So from now till August, ka Chineke roputara anyị dịka anyị na-eme nke a n'aha Jizọs. Asịrị n'aha Jizọs. Tishienu na-eme ike. Ịma na ọwụ onye ekwe chi ya ekwe. Ekwere m ekwe chi m ga-emere m ya n'aha Jizọs. Achirikinri board, Obinze Achirikinri board meeting. Gawo, Oga uzi na Saturday, Oga uzi na Sunday.
Sunday, 3 p.m. And Venaya with Church of Advent, Housing Estate, after service, 3 p.m. next Sunday. IGCK, these our two brothers will join the board as well. So the members in our brother Mr. Brother Chidebere Nwosu and our brother Mr. Adams will join them. These two people are now the new incoming assistant pastors warden. These two will join that board meeting next week. The young sisters fellowship, young wife sisters, also meeting ono, gadedeka ono shiri plan ya. Then Girls Guild, the Archdeaconry Girls Guild, again when they are meeting by 4:30 today. Again when they are meeting by 4:30. And where he also the car I na ganiho. I got there. Couldn't why go sign Jesus. You go meeting in the young wives go by 4 p.m. this evening. Catch Takwara in the executive women ministries. Na achoro ono charity kind of basa chao fengu executive in the women ministries. As ono charity kind of basa chao fengu ndị ga-esonyekwa unu dịka unu echere ga-awụ Mrs. Chizoba Osuji and Mrs. Chioma Amechi. Biko asị ka unu soro ndị women executive na ọgbakọ ha ga-eme ugbu a na-agbasa chọọchị. Ndị ga-eje board meeting a ga-eme na Sunday, that is 1 week today. Gụnyere ndị niile na-eje board meeting before. Ndị na-eje board meeting before ga-eso jee ya wu meeting a ga-eme na Sunday. Mana mmadụ abụọ kpọrọ aha Chidebere Nwosu na Adams, Udo Adams, ndị ọhụrụ ahọpụtara ga-join ndị ka ochie bịa until anya hazicha ihe ndị dị aṅa. Nwanne anyị nwoke Dr. KCK Okoro na family ya ha kwere nkwa support our roofing project with 100,000 naira, and it has been transferred to the church account. Because kele Chineke kele ọwụrụ na ikwenyere na Chineke biere gị n'ime ofe nro a, ọwụrụ na ikwenyere na ọ nọ ozutele gị n'ime ofe nro a, gaa n'iru ịtụrụ ya mma kelee ya ekele si ya na omena kelee ya onye wedatụrụ onwe ya ibinyere anyị n'ime ofe nro a, ịnụ arịrịọ amara anyị na ịnara aja ekele anyị ka anyị si ya na omena. Ngwa were izu ọhụrụ a bute ya n'iru Chineke. Kwubi okwu na amara Chineke na ihe ọbụla nke ị na-ahụ onwe gị ime n'izu a na ọ ga-abụ ihe a gọziri agọzi. Nwa Chineke kwubi okwu na ị ga-eji udo Chineke ya pụọ, na ị ga-eji udo ya bata na nzube onye iro na ndị na-ejere ya ozi, ma n'ụzọ ma n'ụlọ ma n'ụmụ ahịa ma n'ebe ị na-eji ozi ma n'ebe ị na-arụ ọrụ, agaghị ahụ gị. Rịọ maka nchekwa nke Chineke, ọkwasị okwu n'okwu ya nke sị na ọ ga-enye ndị mmụọ ozi iwu banyere gị ka ha chekwa gị pụọ n'ịrụ arụ niile ọbụla n'ime izu a. Kwubi okwu nwa Chineke na agaghị m anwụ n'izu a, kama na aga m adị ndụ. Aga m esoro ndị dị ndụ na-ekwupụta ịdị mma Chineke n'ala ndị dị ndụ. Ekpere anyị bụ n'aha Jizọs Kraịst.
anyị na-atụrụ gị mma gị onye nọnyere anyị n'ime ofe eru a n'ihi na Chineke anyị kwenyere n'isite nwanyị n'ime ya na-asị ka ebulie ha nsọ gị elu ebighị ebi n'aha Jizọs Kraịst. Onye anyị n'ime izu a anyị ekwubiela okwu ọtụtụ ihe Chineke anyị na-amara gị ị ga-ekwe ka ọ dịrị anyị kwere anyị nkwa gị si mgbe ọ bụla anyị jikọrọ aka ọnụ kwubi okwu otu a n'otu ahụ ka gị bụ Chineke ga-eme ka ọ dịrị anyị. Kwee ka amara gị bara anyị ụba n'ime izu a tụtụ onye ọbụla n'ime anyị na-esi mkpa ya site n'iji ozi anyị n'izu a n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ụmụ Chineke sinu n'ebe nsọ nke ala n'udo ụlọ enyeghachiri onye ọbụla ihe ọjọọ n'ọnọdụ ihe ọjọọ kaba na ahụ were ezi ihe ji emere ajọ ihe. Kwee nnukwu udo Chineke were akụ ya na-ekpezi okwu n'obi unu gbaa n'ikpere dara mba ume kpee n'ọnụ ndị a na-emegbe mmegbu ọgwụla mgbu nne m otu a naanị mgbe ahụ udo nke Chineke karịa iche na nghọta nke mmadụ ga-echebe echiche uche unu ya lọ mma n'ịhụnanya nke Chineke na nke ọkpara Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Naanị mgbe ahụ ka ngọzi nke Chineke nke pụrụ ihe na-ebu nna n'ọkpara na mmụọ nsọ ga-adị n'etiti unu ma dịnyekwara unu mgbe niile ebighị ebi. Achọrọ m ikele ụmụnne m ndị si Emmanuel Chọọchị ezigbo Oboko bịa ahụbeghị m ha bete ụkọchukwu si m na ya nwere ndị ahụ si ebe ahụ bịa. Ọ bụrụ na ịnụkara na chọọchị nga can you do something for the Lord? Hallelujah. Okay, they are sitting outside. God bless you for coming. Efube m aka m na ya abụ 202 Jesus onye nwe m na Chineke m. Atọ
nara ekele nara mbuli elu Chineke nke pụrụ ime ihe niile maka ohere nyere anyị bịafe ego ofe n'ụbọchị nke taa. Nara ekele Chineke nke pụrụ ime ihe niile maka okwu gị nke anyị nụrụ n'ụbọchị nke taa. Nara ekele maka ngọzi nke anyị natara n'aka gị. A na-asị jama niile bụrụ nke gị ebi n'aha Jizọs. Dịka anyị na-aga ebe anyị dị iche iche Chineke a na-ekwe ka amara gị bara anyị ụba, ka mmụọ nsọ gị na-eduru anyị na-aga, bịa durukwa anyị ọpụta n'izu ụka na-abịanụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Next Sunday bụ communion service.